Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Aka na-achị steeti Katsina, Malam Diko Rada, agbakọla ọhaneze ala anyị ka ha kwụsịta naanị ndị gọvanọ ụta banyere ọnọdụ ihe isi ike ma taakwa ọchịchị etiti ụta n'ihi na ọchịchị etiti na-anata ihe karịrị ọkara nkụta ego etiti bụ pasentị 52. Aka na-achị steeti Ọjọọ Seyi Makinde ekwuola ugbu a na ya na-akwa mmakwara n'ịkwado Tinubu n'ọkwa onye isi ala afọ 2023 n'ihi na ihe ọ tụrụ anya n'aka ya ịgbanwe ihe ọnọdụ ala anyị emeghị ma ncha. Otu jikọtara ndị ọkaiwu n'ala anyị NBA na mkpirisi bekee akpọọla oku ka akwụsịta ozugbo mwegharị iwu ọhụrụ tụ ọchịchị etiti mapụtara n'ihi ịkọ achịcha ọgbaghara nke ahụ na-ekopụta ka ọ dị ugbu a. Onye isi ekpere Adoration n'ime steeti Enugu, Rev. Fada Ejike Mbaka, agwala Tinubu na ịrụgide ndị gọvanọ na ndị ọzọ isonye pati APC agaghị azọpụta ya pụọ n'ịkụ afọ n'ala n'ime afọ 2027 ya bụrụ na o belataghị ọnọdụ ihe isi ike nke ọhaneze na-agabiga ka ọ dị ugbu a. N'ihi ozi ha wetara maka igbu ọchụ na mkpochapụ ndị ụka Kraịst n'ime mba Naịjirịa, mba ya osegbogola ogo nyocha ọnọdụ nchekwa n'ime mba Naịjirịa bụ nyocha ha ji ụgbọelu na-eme. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.